And I said to myself, last year I was not able to meet what happened last year. I said this year I must surely be here. And we must in history we also made today. Because in a hurry, this is just the beginning of the empowerment. You can agree with me, it's not just a New Year festival celebration, it's a crusade. Habibole Carnival. So, His Royal Majesty Chiefs, thank you for being alive. Thank God for making you being alive and encouragement to see another 2017 New Year Festival. On our easy, people go on Friday easy. People go on Friday easy. If to Tabanaka, but the foreign is the crack of the bogey. It's like I can go to the one and the one also. I want to say thank you so much for today. Please, where's my co-MC? Of traditional family star in the Numuri. That is a High Chief Dr. Emily Gay. It is what? Otirazo. I welcome you, Otirazo, and Numuri. Otirazo. At the same time, my leg. Nanya Barista Chicken, Nanya Otirazo. Otirazo, Namanati, I welcome you. Natuado. Barista Upura. Highly welcome. Truly they say culture is culture, ceremony is ceremony. Traditions remain tradition. In every year, a true son of Igbo land, and the losses of Igbo land must do what they call harvest. Harvest, whoever you ask, that's in Igbo. And I believe this year is going to be extraordinary. That's so. How would you? Ladies and gentlemen, this is the arrival of Mega of one of the richest clubs in Nigeria and the world global. That is my own personal brother. I welcome you, the Jasmine. I welcome you, sir. And also back.
forget the hosting club of the universe. That's the hosting club of today's event. Fitness Club and Anambra State. This is the level of Chairman Sir Obi Okafor. Ograna. Always young.
Sojo Kafo. Osa Twebo no mole. Please come here, MC, come. Back to Mesa, like I said before, the hosting club of the 2017 New Year Festival of Ochofor in the Men's Summer Fitness Club. Celebration of the 2017 New Year Festival. The
the symbol of Omori. Akajiofo Enukunomori. Yes, sir. Ceremony. I don't have to forget His Majesty. Let the ancient royal father of our time, the architect of current Enukunomori now. Traditionally, the man who designed and planned Enukunomori today. That's let His Majesty Igwe Osintademmagbala. Please, can we just stand up and give him a minute silence, then we'll continue. Please, anybody, can you stand up to soul and soul of the packet ones continue resting in the royal place of the Lord in Jesus' name. Can we get seated? And don't forget the royal father of our time. Otuakade. Opuanya Mike, T-Mike. Salako. Salako. Almost second bad and no can do the almost forget the personal governor. Oh, my word, now. From the royal house of Mr. Essex, a 2017 model prince of our time, a humble prince, a seasonal prince. That is the living legend and the true. That is the prince of this kingdom. Who am I saying? That is our prince of the Nice delegate from Godwin SMO. Ladies and gentlemen, this is the arrival of the Prince himself. This is the arrival of the #1 citizen in North South, Emeritus. That is to say, the local government chairman of North South. Who am I saying? Your Highness, we have to get ready to the business of the day.
Since the job for the job for take a while, can we just so offer the job for? I tell my belly who no more. Ayega banana ewoje awatoje igwe awaji olutoli ni igwe July. Otwa ayagura kasi agya na na oji na nkwo ai oji na nkwo omo owo nwa na izu ino ibosi agu ayeli oji before ayeli oji ai ewu okuku mmo nga mego nya abujo okuku mmo tata ayanyari anya wa ya na tata ozu amala kwa ogene na ebe boya na orudo na orudo ogbe di ogene ibe ogboji ata o na nne ya na ata abi na agba ogba na nne ya na agba anyị na-ekwu obi ibe jide ọgwọ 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 na eziokwu na anyị egbuchi ebe a ga nta egwuregwu na nwe ezi ọ chukwu n'ụwa ebe ọ chọrọ eme n'ụwa ọ eziokwu ya chi ụwa n'oge ikpeazụ eziokwu ya chi ụwa ekele m unu ọrụ ọjị ka m na-agọ ndụ ọrụ na di obere ọba ya dị nnekwu ọba dị ụfọdụ karịa nri owe isi arịa ma ọrịa ma oke osi akwụ n'ọrịa agbụrụgbe ka ọ na ọ ya adịla anyị mma ọchụ ọkụkụ nwa ada ma ọ bụ ewere nwa nwa ọsọ mana ọ nwekwa ibe mmegbu maka na onye a na-achụ nwa ọkụkụ chụkọtakwa nwa ọkụkụ ọkụkụ efu eze chụọkwuo ya garị na-ere ere na garị ereke ọ na-abịa ka ọ na-ere iwere ya dị iwu ilo orimiri orelu owuru ọkamara akpụ ụzụkwu orie onye na ụzụliere ego ka amaladie na-abịa mmọnwụ akarị izele ekele m unu
ado nadukwa onye si na ya ara ndị ọchị na-egwe ka esi wee dị ọrụ onwe ihe igwe bagara kwụ ọ sị na mmadụ ara ewe ihe ọ nwere iwere ihe ije na kọt ọ na-aga sọ why ọrụ udo onye egwu mma n'iru aka ọ ghaghị ka ọ bịa onye egwu n'azụ aka bịara ọgụ ọ na-adị anyị mma ọ na-awụ aka onye ọchịchị ma mma ata na oke osi bụla anyị wee na-atụ mgbe onye tiri ugworo daa ọ na-adị anyị mma na eke dịrị anyị mma na oyi dịrị anyị mma na ahụ dịrị anyị mma na nkwọ ekele m unu nke onye ji ya zelu Igwe Chukwudagwuna ọsị mara gị